Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụbọchị nke 17 n'ọnwa Disemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis, isi nke 49, usoro nke 2, malitekwa n'usoro nke 8 ruo na nke 10. Jekọb kpọkọrọ ụmụ ya sị ha, gbakọtanụ ọnụ ka m gwa unu ihe kwetu unu n'ọdịnihu. Nọrụwenụ m okirikiri ụmụ Jekọb, ka unu gee nna unu Izrel ntị. Juda, ụmụnne gị ga-eto gị, aka gị ka ị ga-eji dọgbuo ndị iro gị niile. Ụmụnna gị ga-asọpụrụ gị. Juda, ị bụ nwa ọdụm, site n'igbu anụ oriri, nwa m, ị gbagolitela. O hulatara ala, o dinara ala ka ọdụm, dị ka nne ọdụm. Kedu onye nwere ike imesu ya? Mkpara ọchịchị agaghị apụ na Juda, ụmụ ụmụ ya ga na-achị mgbe niile. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: n'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Nye eze ikpe nkwụmọtọ gị, o Chineke, nyekwa nwa eze ezi omume nke gị, ka o were nwee ike ịchị ndị nke gị n'ụzọ ziri ezi, nyekwa ndị ogbenye ikpe ziri ezi. Azịza: n'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ka ugwu ukwu na ugwu nta niile wetara ndị nke gị ozi udo. N'ụzọ ziri ezi ọ ga-azọpụta ụmụ ndị ogbenye, zọkwa ụmụ ndị nọ na mkpa. Azịza: n'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. N'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Alaeze ya ga-esi n'osimiri ruo n'osimiri, bido na mmiri ruo n'isi ngwụcha nke ụwa. Azịza: n'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ngọzi dịrị aha ya ebe ebe, ka ọ dịgide dị ka anyanwụ, ka agbụrụ niile dị n'ụwa nweta ngọzi na ya, ka mba niile kpọọ ya onye dị ngọzi. Azịza: n'oge ya ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Mbeku. Aleluya, aleluya. Bịa, amamihe nke Chineke anyị kachasị elu, iji ike na ịhụnanya na-echekwaba ihe niile i kere. Kụziere anyị ka anyị na-aga ije n'ụzọ nke amamihe gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke mbụ, malite n'usoro nke mbụ ruo na nke 17. Nke a bụ usoro agbụrụ Jesu Kristi, nwa David, onye si n'agbụrụ Ebraham. Ebraham mụrụ Isaac. Isaac amụta Jekọb. Jekọb wee mụta Juda na ụmụnne ya. Juda mụtara Perez na Zera, ndị nne ha bụ Tama. Perez amụta Hezron. Hezron wee mụta Ram. Ram mụtara Aminadab. Aminadab amụta Nashọn. Nashọn wee mụta Salmọn. Salmọn mụtara Boaz, onye nne ya bụ Rahab. Boaz amụta Obed, onye nne ya bụ Rut. Obed wee mụta Jese,
onye bụ nna eze David. David mụtara Solomon site n'aka nwunye Uria. Solomon mụtara Rehoboam. Rehoboam amụta Abija. Abija wee mụta Asa. Asa mụtara Jehoshaphat. Jehoshaphat amụta Joram. Joram amụta Uzia. Uzia mụtara Jotam. Jotam amụta Ahaz. Ahaz wee mụta Hezekaya. Hezekaya mụtara Manase. Manase amụta Emon. Emon wee mụta Josaya, onye nke mụtara Jekonaya na ụmụnne ya n'oge a dọkpụrụ ụmụ Izrel n'agha jee Babilọn. Mgbe a dọtachara ụmụ Izrel n'agha jee Babilọn, Jekonaya mụtara Shealtiel. Shealtiel wee mụta Zerubabel. Zerubabel mụtara Abiud. Abiud amụta Eliakim. Eliakim wee mụta Azọ. Azọ mụtara Zadọk. Zadọk amụta Akim. Akim wee mụta Eliud. Eliud mụtara Elieza. Elieza amụta Matan. Matan wee mụta Jekọb. Jekọb mụtara Josef di Maria bụ nne Jeso, onye a na-akpọ Kristi. Ya mere, ọgbọ niile nke ụmụ Izrel site n'Abraham ruo na David dị ọgbọ 14. Site n'oge nke David ruo n'oge a dọkpụrụ ụmụ Izrel n'agha Babilọn ruo ọmụmụ Kristi dị ọgbọ 14. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.